the video because before me get merembo, those are video na all platform, those are video na all WhatsApp group, go viral, and also send this video to His Excellency Professor Chukwuma Soludo, the Amiable Governor of Anambra State, the 001 of Anambra State. Your Excellency, sir, with deep sense of humility, with calmness of mind, I will not insult you because you are the 001, but sir, permit me to chip in this advice to you. I've said it before, and I'm going to repeat myself again. Before we could say that na use of CCTV, but number one, akorungba eja combat crime. Ever since I've started traveling, both in Europe, America, or Asia, I have never set my eyes on any police carrying rifle. I've never set my eyes on any army, talking less of Efuzie Bonaka. In fact, seeing a rifle in a developed country is a very, in fact, is a criminal, is a criminal act, is a taboo. But here in Anambra, sir, Your Excellency, biggest here unlearned people, biggest here knowledge of rifle. I don't see any reason why an individual, Sinobu vigilante, or security whatever, or whatsoever they will call the name. People who have been committing atrocity for years. A recruit who Your Excellency, I don't want to condemn your work, but at the same time, that you are 001 does not mean that anybody will not give you advice. But my advice, I'm not going to be giving you the advice in an insultive way, but I'm telling you this as somebody who have been traveling, as a traveler. Let me just put it that way. I myself single-handedly can combat crime in Anambra State if government of Anambra State will support me. Because I have all it takes. In fact, I'm in the center of technology. I'm in the midst of technology. I know factories in China where they are more specialized in anything CCTV. So many people are saying that CCTV, and where CCTV in Kenya powered solar direct, where app or they connected to the head office. Every 21 local government in Anambra State, they have office for checkmate, everybody checkmate crime, everybody checkmate CCTV. Sir, Your Excellency, 21 local government of Anambra State, you could see CCTV in all corners, both inside the Mimo here or they connected to the high tension. It will not take it, it will not cost anything. The money and they spend in security, now people you are paying salary who doesn't even know the in fact how even to the money. And I have to say go salary every month. Salary every month, pay head go CCTV. And once CCTV is being mounted, no God dig them are there for years, 5 to 10 years, is still working and maintain. That means nde bụ enemy of Igbo ụgwọ ha na-egbu ndị Igbo a na-egbu onwe ha in this 21st century kama Igbo ga-azọ onwe ha azọ Igbo a na-egbu onwe ha. I don't know whether na ife ha were ife afọ iri n'elu ka ndị Igbo kpọ onwe ha asị eburu egbe ebi onye Igbo atụkwasị egbe ka ọkụ egbe gbagbuo onye Igbo without ịjụ ajụjụ, without law, without questioning. No, allegedly, that is why the IG of the Federation have given order that any jungle justice must be dealt with or life sentence. Your Excellencies, use your position, use your sweet office, use your capacity and your technical know-how to listen attentively, to hearken diligently to what I am saying. I said before, Nanda na eme empower egbe. Does it mean that we don't have police? Police is not working, army is not working, and we empower civilian. Sir, remember, to as a governor. If you have advice, to as governor. Because when you come down as a governor,
Power is no more with you. If it's 001, another person will come up. How are you sure that you are going to retrieve back those rifle back? I got up why it's only about say Obuseka way with the Yawarabo. It's only about say they submitted a government house. Onya Halali. Nde be able. Go ahead, I'm a Trajaka, you put on Boko Haram, no why. I Jacani install Boko Haram, Nisio why. Ebana to security. Ndana to security. Ndana to insecurity. Insecurity anacho. Still open hard to 4 years. I can insecurity. 4 years I can insecurity. Excellency, your own life and for your own welfare. Power and as security people the police and a problem. Sir, anyone on the street, what is happening in the street? 80% of Nda Bwebe, so I happen to do gachi, Runda Gune Chamber, is Yate Hamma. I mean, they talk about. As not all of them, as 80% of them is Yate Hamma. I have come across, I have jammed them one-on-one, no one checking point. I have jammed them one-on-one, na checkpoint. Nesibo. Onyanguchi Igbo agata. Irachibam no yangu Igbo anyara aton because he happened to the Igbo. Only came in Suke Colos, Monsieur Colombo. Amusia ifa na ngona okwa wobere little provocation. Pakar. Mboge je clear ze na ya bu mbo toro we na son taten. Ba o clear na ya. Excellency biko. Resolve law yenda osodeba. Ekwuburu ihe before ka anyị rije ka kpatara nwa anyị nkọ ahụ. Ife mere oke nke si mee ogene. So many people who are parading themselves as native doctor, mechazie fu na Anambra state law, they are against native doctor and doki and doka wele. So many of them now they recruit when I back to the police, the security. Now let me ask this question. Onye na agworo mmadụ ọgwụ egbe before. Listen. Onye bụ onye dibia na agworo mmadụ ọgwụ egbe before. Na agworo because onye bana na agworo mmadụ ọgwụ egbe. Probably onye bere ka egwu ọrụ ọgwụ egbe, two things are involved. Either onye a ji eme kidnapping because etu ọ na-akata nwe ihe ndị ji agworo ọgwụ egbe. Aka m dị ọcha abụghị m onye ohi, abụghị m onye ama. So also onye ohi na onye arụrụ ana yeje na nke dibia si agwọ ọrụ ọgwụ egbe. So onye bere na nke ka egwu ọrụ ọgwụ egbe, two things are involved. Either na onye aha ji eme kidnapping or no ogwe egbe aha na oji arụ ọjọbọ oji ezu ohi. Now onye aha bịa na nke nwadị bịa na agwọrọ mmadụ ọgwụ egbe oruka Anambra state law dị against ndị dibịa na-agwọ oke ọgwụ n'ihe na the same dibịa na-agwọrọ mmadụ ọgwụ egbe because onye bịa na-agwọrọ mmadụ ọgwụ egbe adịghị gwọrọ onye ahụ ọgwụ kidnap onye ahụ ji eme kidnapping or onye ahụ ji ezu ohi. Now the same person ahụ a recruit kwazie ha again onye nwa dibịa gbara ọsọ na nwa dibịa join security mana ọ na-agwọrọ ndị ohi ọgwụ egbe recruit kwazie ebe a buru kwazie egbe aha bụ kwazie onye na-amaghị ede afa isi afa ya bụrụ Chukwu Emeka isi ya dee Chukwu Emeka ọ maghị ede afa ọ maghị agụpụta somebody who could not even sign signature in the bank signature ebe aka dị thumbprint ya bụ signature onye na-ama ha ọfụ ihe akịta ọ mara na ihe a bụ ihe he doesn't know how to read and write mana ebiri ya egbe ọ na-akọ ọkụ egbe ọ maghị ife bụ rule of law ebi egbe ọ na-akọ ọkụ egbe onwezi any little provocation something that needed any case that needed to hand over to the police ọkọ ọkụ egbe because na enye go power si ya na ịbụ leader ịbụ commander ịbụ nke ọkọ ọkụ egbe tọkwasị ya gbaa ebiri ya egbe na-apụgodi egbe aha nye akwụkwọ ABCD si ya gụọ onwere ihe ọma brain ha bụ isi akị saa is high time na ga-ebido nasịba ndị egbe make use of CCTV. CCTV mount today will not cost too much ma ọ bụ na ha ya ekwe ndị na-agba nzama just like mgbe Abukodike Wuli Obianọ mgbe ọ na-achị Anambra steeti o nwere ofu izu ihe o mere o kere street light in all 21 local governments. Sir, do you know that number of street lights had the 5,000 pieces, for example? Camera was the 5,000 pieces. Yes. Because open a street light history, go everywhere in it, not the 200. Camera was 200 when control room. Now, let me just put it this way. Kita. Commit crime na kita. They commit the crime on Nadia.
Abezie ebe a gara chọọ investigation. Ị mana onye na-agara onwe ebu ihe agara onwe apụta ozugbo duto na ọ gafetere ozugbo ahụ ihe a mepụrụ ozugbo anwụrụ ekpam. Na so many innocent people today nọ na prison because of aka ha dị ọcha ọ bụrụ onwe ihe ha mere nọ na onye zuru ohi ezugbo ohi larie agafetezi ozugbo reki onye ọbụla. Mana if there is a CCTV you don't need any evidence na-epụta ozugbo osogoro ebe na mmadụ kpu mask na CCTV na-ame mmadụ on mask. What the man on mask? You can those camera Africa need he This is a 21st century. Sir, I have all it takes in security. Yeah, the contract CCTV will not cost you much. And remember, every month you're not gonna be paying CCTV. Now CCTV are going 5 years. And I maintain for 10 years. Only came maybe they change a way control room. A control room. Here like a control room. No south a control room. No not a control room. Or cannot and south a control room. All the local governments they will control major. Everybody with their own control major monitor their own distance, their own CCTV. This is how a developed country works. I'm no for that chung with them by he's not too much. The project is not too much. But as issue of security, kago the project in Diana or kago the empire because na project arucha, but a human being here is of no use. Or our project, money building project harura where to. But I don't see a project when they be everybody above for because I send Amara because Nande for that you for you black and black, blue bread, I'm noble, and a Anambra said that turned into a court state. I don't know. Security number one. If not, no Christmas and no. What do you have about if security is not tight in Anambra State, I'm not coming back. Not when China about Christmas, so China, so don't want security. Maybe when Chinese New Year. Or yesterday, injured, I have baptized chief weapon, but a current chief reported the police. Police will circle a motor drop or no take your cameras, or board the driver and phone, driver. My phone is intact, everything is intact. So I better to remain in the country that value life. Thank you, sir.